ndị enyi m ka unu ha bụrụ okwute dị n'ihu. Ọ unu bụ ụmụnne m, ọ unu bụ ndị enyi m. O nwere okwu m chọrọ ịgwa unu. Okwu a bụ okwu dịrị ndị mmadụ, mana agakwuru m ha gwa ha ajụ ige m ntị. Ha sị na ọrụ egbo ha na ha ji ọrụ n'aka, na agụrụ karịrị na ha na-achọ nri ha ga-eri. Nke a kpatara ha ga-eji na ha agaghị ege m ntị. Tie mgbu n'ugwu, tie mgbu na ndịda, enweghị onye kwere ege m ntị. Ya ka m ji bịa kpọkọta tie unu, ka m jiziere unu mere enyi, ihe unu mere unu ihe, maka na amaara m na unu ga-edere eji gee m ntị, nkwugide kwucha ka ọ ha ọrụ. Ọgbọ a bụ ọgbọ ọhụrụ. Onye Igbo, ọgbọ anyị nọ na ya kịta bụ ọgbọ ọhụrụ. This is a new age. We are in a new age. The ages of our fathers are gone. The youth of this age, unu a ka m na-ezigara ozi a. Nwa okorobịa, nwa agbọghọbịa, unu a ka m na-ebugara ozi a. Ka anyị bịa n'dozie ebe anyị, ka anyị dozie Igbo ka ọ dị ka o kwesịrị, ka ọ dị n'ụdị. Maka na ọ bụghị otu ọ dị ka o kwesịrị ịdị. Otu ana Igbo dị kịta abụrụ taa nke o kwesịrị ịdị. Ọtụtụ ihe emebiwo, ihe niile mebiri emebi kwesịrị ka edozie ya. Ka onye ga-edozi ya? Ndị nna anyị ha akago. Ndị nna anyị ha akago. Ọ gị nwa na mmụnwa, gị onye okorobịa, gị nwa agbọghọbịa, anyị nwa ka ọ dịrị idozi Igbo ka ọ dị n'ụdị. Anyị ga-akwụsị ịfụ ndị ọcha ka chi. Anyị ga-akwụsị ịkpọrọ ihe isi anị. Anyị ga-aghọta na ihe niile ha na-eme na ya onwe anyị nwere ike ime mekarịa ka ha mere. Gịnị kpatara eji agbasa wasa? Gịnị kpatara eji etisa etisa? Gịnị kpatara eji eme nke na nke, onye na nke ya, onye na nke ya? Why can't we come back together and put forces together so that we can build a good nation for ourselves and our children? We can do it. I get me. Igbo man, we can do it. One Igbo. Mụ na gị ga-etikọta ha aka ọnụ wugharịa Igbo ka ọ dị ukwuu karịa Great Britain. Mụ na gị ga-etikọta ha aka ọnụ wugharịa ala Igbo ka ọ dị ukwuu karịa America. Igbo land can be greater than the whole Europe if only we can come together in unity, rub our minds together, put our strength together, put our knowledges together, and then build a solid Igbo land. O nwere ndị anyị bụ na mbụ, anyị dị ukwuu na mbụ, ala Igbo siri ike na mbụ. What happened to us? What happened to us? All of a sudden, all our greatness vanished into the air. They scattered us. Ha tisa anyị ụbụrụ. Ndị a na-asị asị. Ha bụ ụmụ asị. They are sons of lie. They lie with impunity. They lie with the name of Almighty Chukwokike Abịama. When I say Chukwokike Abịama, they don't even know Chukwokike Abịama. They lie in the name of their God. But mụ na gị bụ ụmụ Chukwokike Abịama adakwa na asị asị, onye si asị na-etigbo ya ọkwa eziokwu. Ọkwa na bụ onye si asị na n'Igbo a na-etigbo ya. Mana ndị a ga-asịgide asị, jikwuru efa chikwu ha tie asị, mgbe ihe ga-eme ha. Anyị na ha bụrụkwa n'ofu ndị. Akara aka anyị na ha bụrụkwa n'ofu. Nwaanyị Igbo ka anyị nata n'ala Igbo. Ịnata n'ala Igbo na-ekwu abụghị gị hapụ ebe ibi n'ala bekee, bibi na mba ebe ọ bụ na ibi.
ịnata n'ala Igbo nna ekwu bụ ebe ahụ ị nọ na-achịghị ajụwa ese gịnị bụ omenala Igbo ka ndị Igbo si eme. Ọtụtụ ihe emebiwo. Ihe mmebi bịara na be anyị ebidowori tupu ndị ọcha abịa. Oke ọchịchọ na anya ukwu batara tupu ndị ọcha abịa. Ọ bụ n'ihi oke ọchịchọ ahụ is because of this greed that some kind idols entered the Igbo land. People desire to be stronger than what they should be naturally. They went and fortified themselves, bringing in different idols from different parts of the world into Igbo land. The gods of the Bijangos, the adoption of the gods of the Bijangos contributed also in anyị nsogbu. Mkpokọta jiri ekpokọta ihe niile ndị Bijangos na-efe, mana nke mba aka falada dị. Nke a maka mbọsị ọzọ. Ya bụ ebe a ka anyị ga-adọbiri ya. Ihe begoro taa bụ kọ introduction. Ka anyị gwa unu na ya pụtago ọgụ. Ka anyị kọwatara unu ọgbọ ọhụrụ ka anyị nọ. Ka anyị kọwatara unu o nwere ọrụ dịrị ọgbọ ọhụrụ a. Ka anyị kọwatara na ọgbọ a bụ ọgbọ ga-anachi jee dọrọ ihe niile ji bụrụ Igbo na-achị akwa na mbido. We are going back to our foundation. There, we will fix all of our problems and then come back. Daalụ nụ. Ka ọ dị nụ. Asị m nke onye chiri ya zere. Afa m bụ Ọfọ Jokoro.